Let's take this number. When the Lord turned the captivity of Zion, they were like dead and free. Let's say the healing that the Lord has done great things. You tell me make a count my blessing one by one. I'll be so praised to see what the Lord has done. Now you have taken away my sorrows and for me to John. I want to dance with the enemy with the sounds of great Lord. Say, People to pray, people to pray, people to pray, people to people everybody who wants to Jesus, what do you everybody say Jesus to go. I am on the Papa, you will not today. See how
See how changes are. But don't say no Jesus more. It's in the book. See how one of today. Bibi Tekube. See how do they put it there. Chineke mo. Okuru ni na magebo. Bring it on. Are you ready? Are you ready? We are going to shoot it one more time. Step. Hey. There is a number I want to give to you before you go. He said,
oge chukwure mgbidi ọnụ ma dasịsị ya ụmụnya asịrị m oge chukwure akwa mgbochi etiwasị ya everybody say amara ọ ga-adị ka ọla ebube Anambra na-ekwere wo na bụ oge chukwu na mma you will like this manye mwasị adịka dịka n'uche chukwu ha ụmụnna ha gbasị adịka uche chukwu ga-emeli everybody tell me say amara ọ ga-adị ka ọla ebube amara nwoke amara na ọ ga-adị ka ọla ebube ọ ga-adị ka ọla ebube chukwu ọ ga-adị ka ọla ebube chukwu kedu kerura ọ ga-adị ka ọla ebube ije oriri si na ya erighị n'ọkwa ya ka ikpe mara ọhụrụ si na ya oge na ọ bụ onye ụchaja oriri si na ya erighị ikwa nkeji irikwa nkeji gọziri agọzi amara wome ise ndị nwanne ọ ga-abụkwanụ ọlụ egwu ọ bụ isi m ụla bụ ekpuku n'ụda ịma na-ejikọ gbamana wee ụta ụmụ chukwu gbara ihe anyị nwere ọṅụ n'ime Jizọs ọṅụ na-adịgide ruo mgbe ebighị ebi biko ka anyị were ịkụ aka kele Jehova anakụkpara Chineke akeba anakụkpara Chineke were ịkụ aka kele Jehova anyị were ịkụ aka kele Jehova ụmụnne were ịkụ aka kele Jehova anyị kele ya ọ na-eme mma ọ na-agba ọrịa nwanne m ole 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 Chineke bụ bịanara ekele ọkada bịanara ekele onye mgbara ụkọ bịanara ekele ọkada bịanara ekele si ya ole ebe ka gwa ya ole ebe ka ole ebe ka si ka anyị gaa zigara ozi anyị gbara na chi anyị dị mma se ebe ihe Igbo si na-eche oke ifufe oge na-abịa mana na-alụ n'ọlụ na-alụ n'ọlụ isi ike n'ọlụ unu adala mba onye ọlụ nwere ụgwọ onye ọlụ nwere ụgwọ mana Jehova na-agụ ọmara ụgwọ ndị ebighị ebighị ọlụ mmeri ya ọlụ mmeri ya No, you did not show me. Show me now. Show me. I gotta know what it means to touch you there. I need a give in my heart to touch you there. What I would have for. Tell ya.